Kọmishọna na-afụ maka gburugburu bụ Dr. Felix Odimegwu emego ka amata na nguzobe eguzobele South East Development Commission site n'aka President Bola Tinubu ga-enye aka wee kwalite aganiru nke obodo na nke akụnụba na mpaghara regional ya. Onye ọrụ anyị bụ Chukwuemeka Modelem kọrọ akụkọ a n'uju. Maazị Odimegwu kwuru nke a mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu n'Ọka. O mere ka amata na ya bụ ọkwa enyere Maazị Okoye dịka onye isi oche ụlọ ọrụ South East Development Commission na ọ ga-ahụ na mpaghara ala Igbo niile bụ nke nwere mmepe nke na-adịghị na ya. N'aka nke ya, kọmishọna na-ahụ maka ihe ndị a na-ekwupụta n'ala bụ Maazị Tony Ifeanya toro President Tinubu maka ịkwụsị mkpagbu a na-akpagbu ndị Igbo na Nigeria site na imepe ya bụ ụlọ ọrụ bụrụkwazịa nke ga na-ahụ na mmepe niile a chọrọ n'ala Igbo bụ nke ga-adị na ya. N'aka nke ya, kọmishọna na-ahụ maka omenala, ime ndị mmadụ obi aṅụrị nakwazi njem bụ Maazị Don Onyenji kwuru na ya bụ ọkwa enyere Maazị Mark Okoye ọ bụ nke gosiri na steeti a bụ Anambra nwere ndị eji arụ ọrụ pụrụ iche n'ala anyị bụ Nigeria. N'Ọka, abụ m Chukwuemeka Modelem.